nwanne m gee ntị. Ọ bụ na ị na-ekreti kọntent na-afịa gị arụ, ọ bụ na ikreti kọntent ị na-ala akaba idea, ịma na ọ ya mpụta ebe a na magụ student na sayensị and teknọlọji emeela a lot of things ọ dịrị mụ na gị na-abụ isi. Do you understand me? Ama m na ị ga na-anụ maka ife a na-akpọ ChatGPT. Ị na-aghọta na ife a na-agwa gị? Ọ bụ dat ị na-ala akị idea, go to ChatGPT. M ga-egosi gị kịta na ma ọ bụ na nkwucha ife m chọrọ ikwu, ngosi gị ka ị ga-esi wee gaa na ya. Go to Play Store, download oye. Ha nwere free version ebe ị nwere ike ị na-ajụ ajụjụ for ideas ife ị nwere ike ị na-eme. For gị nwa na-ege m ntị, nwanne m gee m ntị. Amụrụ mụ na gị na-abụ n'ime poverty, fine, mana gị nwe ịnọzi n'ime ebe ahụ bụ ya bụzie problem. Ị na-aghọta ife a na-agwa gị? Ị negharị anya ị ga-afụgasị mistake papa ma mama gị mere unu ji wee nọ na condition unu nọ. Gị nwee remain zikwa na that the same condition without you doing the needful ga-abụ a problem. Do you understand? Century anụnwa na generation mụ na gị na-abụ nọ ya emego a lot of things ọ dịrị mụ na gị na-abụ izi, mana problem bụ that na ịlakịrị ife a na-akpọ information. Yes, ị na-agbalị kamera ọsọ ya like itinye ilu gị. Enwere a lot of AI platforms ọ ka nkụ. If you want, I can list them on. Ma ị chọọ ka mma another video for AI generated videos platforms. Do you understand what I'm saying? So ị gaa na ChatGPT, ma ọ bụ that ị na-achọ nnọọ content ị ga na-etinye na dị social media na efuro, go there and seek for ideas. Ị na-aghọta na ife a na-agwa gị? Helpkwa m share this video na ọ nwekwara ndị ọ ya enyela aka, especially gị nwe ife irigo na ịgụchago akwụkwọ mana ọrụ adịrọ. Make the use of your brain. Ịgụcha na secondary school mana enwere ego eji wee zụgo na university. Make use of your brain na ị ga-enwere ihe a na-akpọ financial freedom. Ị na-aghọta ife a na-agwa gị? Go to YouTube and open YouTube account to create these stories, educative stories, medical stories. Do you understand? A lot of people are making money through this. Like 2 years or 3 years ago, because I can that time. Do you understand? Man, I'm mad at what information like this. I put by and share quality because of also I call religion. I gonna work as well something really key baliguru. Now follow me to ChatGPT app. Can go see ka ị ga nwee ike isi na type ihe ị chọrọ ebe a. A lot of Nigerian movies ị na-afụ today akwa ebe a ka ha si enweta their own idea. A lot of people na this social media na-eje ebe afọ ajụ ajụjụ. Ị na-aghọta ife a na-agwa gị? Now let's go, but help me share this video and tag other people that may need this kind of information. Thank you. Now we are in ChatGPT. Now let's ask him for content idea. Like you want to create a funny content idea. Let us ask ChatGPT for funny content idea. I need funny Nigerian. Let's just put Nigerian content idea. Now boom. Oh yeah, let's go. Hope you are seeing it. Hope you are seeing it live. When I feel onye igbo, agwa m that na science and technology emega a lot of things, so dịrị mụ na gị na-abụ easy. So stop complaining na onwere ọrụ then ịghọtago. Go and learn a digital scale. Ghọta, ọ bụkwa na ị nọ na content creation, ị na like idea, come to ChatGPT. Ọ ga-enye gị a lot of idea. Kwe na afia kịta nke a Nigerian Parents Logic Series. Example: why are you hungry? Didn't you eat last week? Skit. Kwe na afia reacting wide. Nigerian Parent Logic, especially Igbo moms and dads. Kwe na afia kịta now. So you can be creating your content. You just onwe ka isi nwetu onwe ka isi lack to idea.
just come to ChatGPT, just gị na ya na-abụ kpaa nkata. Ị ma na ChatGPT na-ede ma Nollywood movie, ịghọtago ihe amalọ m ihe na-egbochikwa gị go to YouTube, create a YouTube channel, you know, start putting up your content there, faceless content sef, ịghọtago now. So ịchọkwa m ga-adrọpụrụ unu AI platforms ị nwere ike ide story, you go there and generate it, start posting, be consistency. Nwanne m, within a space of time, YouTube ga-ebido ịkwụ gị ụgwọ. Na ọtụ ife a na gwa gị, agbazina nkịtị, na nkịtị adịrọ mma ọnụnọ. Well, let's just type this one now. I need a comedy content for Nigerians. Let's see. Can I fair? You know, have ideas on a wepụtaga ebe a, opidesi ya. You know, fair now. Then ọ bụzie na content gị na-abụ caliber educational content, like you can come here and ask for an idea. For example, now let's just ask him about a medical educational content. I need medical content ideas. Kwe na-afụ ya kịta. Ọ bụgoro na nkụzi sef ka ị chọrọ ị na-akụzi, ChatGPT can give you a lot of idea what you can teach to people on social media. Ihe ị need bụ iwepụta time gị, you know, na-ajụ ajụjụ, gị na-aba na-enwe conversation. Onwere ị na-ede nke gị na-aba nweta conversation ka ị hapụ inweta one or two things that you can dish out there na the social media. Mana problem a lot of us nwere na-abụ na anyị lack ife a na-akpọ information. And chetakwa na o nwere minimum amount of ajụjụ ị ga na-ajụ for some hours. O nwere ike bịachigakwa azụ jụkwa ole si na ị nọ na their program nke ị ga-akwụ ụgwọ. Nwanne, help m share this video ka ụmụnna anyị ndị ọzọ wee fụkwa ya. Thank you. Ka emesịa.